Nsukka ba ekene m unu. Igbo ba ekene m unu. Ya ihe a maka nwanne anyị nwoke bụ Wizi Nwambada and our mayor, the local government chairman of Nsukka local government. Ndị ba isi na anaghị eke ikpe no n'ofe onye. A lot of people are saying go video nwanne anyị Wizi Nwambada ma ndị n'obodo Igbo, ndị Nsukka n'obodo Igbo, a lot ma ndị ba anyị nọ ndịda ebe a. So we roll yesterday, we kpọọ mayor na phone. We see kedu ihe na-eme, kedu ihe na-ese. You know, and kedu ka nje si na ndị ba isi na anaghị eke ikpe no n'ofe onye. And ihe mayor kwuru be very straight. You know, mayor wee gosi m video ebe nwana anyị nwoke selu na enwere onye na-arụ ụzọ esi eje site, you know, no nwe individual apụta na ọkụ ọrụ ọdụ ụzọ. So ndị gọọmenti wee bịa mee gịnị, stop ọyịrụ dị ụzọ. Then the government rụzikwene dị ụzọ, gọọmenti alụghọ. So ọ bụrụ na emere Wizi Nwambada arrest maka na ọ na-egosi na ụzọ adịghọ mma, chairman mepere ọnụ si nyanwa ga-eme mmadụ arrest because of na ọ na-egosi na ụzọ adịghọ mma. Na igosi na ụzọ adịghọ mma is even to attract more government projects na his own place ebe ọ na-eru as local government chairman, you know. So n'ife ọjị kpụrụ Wizi Nwambada bụ ya bịa gosi ya onye ahụ na-arụbu dị ụzọ tupu gọọmenti abịa stop onye ahụ. Very simple. If you say something, you prove it. Ịmarụ that person, individual na-arụbu dị ụzọ, gọọmenti, the present government abịa kwụsị ya si ya arụzi na dị ụzọ, wee rapụzie dị ụzọ site or they condemn like this, that you should show him the person. That is very simple. Once you are saying something that you don't have proof, in a bonita monde mother, kahabo mother as when you hear we say pass. Let's be realistic and be truthful. So biko go what don't know come with it. Mayor Ochora biko mwa wezake. The phone I will say when you was on Jedosia or Bluziana Bennam. Nsukka haiji de bube. So mayor bikana mayogo for forgiveness. Obro no agi watu kalisi Nsukka niile n'ogonogo ọkụ kalisi Nsukka niile na akwụkwọ. But you worked for your position today. I know you are trying everything humanly possible to protect your position because all the easy. Mande tachafu mweti here somebody and also we are not choko mebienya. Now chairman also told me that na alwalo there. Kama na mmiri bia zobe. The contractors are about break sick and miracle. Yes, na this my real estate enough here. Here na tie about 1 point something kilometer. Here na tie about 4 point something kilometers. Understand? So the engineer about will break sin a miracle because of na ha court or potawa each million he will call na ha ga court way again. So a may you boronemo and miracle nezo ha was it. So more with the same experience on my own site. So biko our chairman and my yoge on behalf of Nsukka niile rap Wizi Nwambada ka ọ natawa nekwene Wizi na eme ume miye niile o me kubi go na cell more na prison please. Ma try my humanly possible e bia for na your office e gbara Nsukka today bia for na your office also pleaded on his behalf because ndị ba eji go call body mountain here gbasa Wizi Nwambada, you know. Why must I keep silent? Monwe hedo to aneme na Nsukka. Say no, I don't do that. I don't keep silent. So each mafa ndi Igbo Nsukka niile jirafa the whole youth of Nsukka. We na yogi. Forgive our brother. At least adogi akananti. And when you see Wizi egosi nebo zana drama. Chairman said it. Now Wizi showing nebo zana drama is also to attract government projects. That is local government. Understand? Kama woki hesi me. Chairman made it clear. Now no all there. Come on, do million. Maybe the contractors are about break. So chairman, please. Who no go? No go, no. Some of them are not aware of this thing that we are talking. I expressed this in my own estate. Me expressed in my own estate. Some of them could be with tires for the first time. So here, madam, career. So I'm my yogi on behalf of Nsukka. On behalf of Nsukka youth, on behalf of Mama Mazieza Kejafo, Ozibondo, and my yogi, please,
forgive our brother. So biko ụmụnne m asị na anaghị eko ikpe nọ n'ofu onye before George ka nwanne ntị ka ị gee from onye ya na mmadụ na-enwe nsogbu. Chairman have no problem with Wizzy. Ihe chairman kwuru bụ si gosi ya onye ahụ na-alụbụ dị ụzọ tupu gọọmenti abịa kwụsị onye ahụ. Ịghọtago na ife ya na-ekpe na-ekpere ka ụmụ Nsụka kpataba ego taa bụ ụzọ niile dị na Nsụka na-ekperi everyday. Kedu isi ka nwa afọ Nsụka ga-abịa taa ụzọ dị na Nsụka gọọmenti nya nwe je stop onye ahụ wee si na ọkọ yari that he just want to know the person. Very simple. Na Wizzy gosiri enyi onye ahụ Wizzy abatawa. Mana nwanne m nwoke, our mayor, please forgive and forget. Dalo, thank you very much.